Igbo ndị ọma ndị na-ege anyị ntị, n'ebe ntụgharị gị nke ụbọchị taa, onye ozi nke Chineke Dr. David Jeremiah ka na-agakwa n'iru inye anyị nkụzi ihe banyere onye agha nọ n'ọnọdụ ngharịpụ. Onye agha nke Kraịst Pọl gabigara ọnọdụ a, ma Chineke zọpụtara ya. Gị onwe gị, n'agbanyeghị ọnọdụ ọbụla nke ị nọ n'ime ya taa, Chineke pụrụ ịzọpụta gị ma ọ bụrụ na ị kwere na ya. Ugbu a, gee ntị dịka ị na-eme nke a, ka onye nwe anyị gọzie gị n'aha Jizọs. Amen. N'ụbọchị nke taa, n'usoro ọmụmụ ihe imeri ngharịpụ, anyị ka na-agakwa n'iru n'isiokwu ahụ bụ nke a kpọrọ onye agha nọ n'ọnọdụ ngharịpụ. Ọ ga-amasịkwa m ka icheta na ọ bụ n'akwụkwọ Timoti nke 2 isi 4 malite n'ahịrị nke 9 ruo na nke 22 ka anyị na-ewere ihe ọmụmụ a. Ọ bụrụkwa na ọ ga-ekwe gị ugbu a, ọ ga-amasị m ka imeghe ebe ahụ ka anyị gụpụta ya tupu anyị aga n'iru. Timoti nke 2 isi 4 malite n'ahịrị nke 9. Ọ na-asị otu a: were ịnụ ọkụ n'obi bịakute m ọsọsọ, n'ihi na Demas rapụrụ naanị m ebe ọ hụrụ oge dị ugbu a n'anya, o wee gaa Tesalonaika. Gresens gara Galatia, Titus gara Damesia. Naanị Luk nọnyere m. Kuru Mak duru ya ka o so gị bịa, n'ihi na ọ bụ onye bara m n'ihe na ijere m ozi. Ma ezigara m Takikus n'Efesọs, uwe na-acha oyi nke m rapụrụ na Troas n'aka Kapọs. Weta ya mgbe ị ga-abịa, ya na akwụkwọ niile, ma nke kachasịnụ weta akwụkwọ parchment niile. Alexander onye na-akpọ ọla mere m ọtụtụ ihe ọjọọ. Onye nwe anyị ga-enyeghachi ya ihe dịka ọlụ ya niile si dị. Gị onwe gị na-echekwa onye ahụ nche, n'ihi na o guzogidere okwu anyị nke ukwuu. Na ngọpụ mbụ m, ọ dịghị onye ọbụla nọ n'akụkụ m, kama mmadụ niile rapụrụ naanị m ka a ghara ịgụ ya n'isi ha. Ma onye nwe anyị guzoro m nso, wee mee ka m dị ike, ka e wee were ọnụ m kwusazuo nkwusa ahụ, ka ndị mba ọzọ wee nụkwa, e wee dọpụta m n'ọnụ ọdụm. Onye nwe anyị ga-adọpụta m n'ajọ ọlụ niile ọbụla. Ọ ga-azọpụtakwa m ka m bata n'ala eze ya dị n'eluigwe. Onye otuto dịrị ruo mgbe niile ebighị ebi. Amen. Dịka anyị hụrụ na nnọkọ anyị n'oge gara aga, ebe ọgụgụ a na-akọwapụta otu ihe nke dị oke mkpa, nke ọtụtụ ndị mmadụ na-amaghị, nke dịkwa mkpa nye onye agha nke Kraịst ọbụla ịmata. Anyị na-eleba anya na ngharịpụ nke dịrị na ndụ Pọl. Na nnọkọ anyị n'oge gara aga, anyị hụrụ ngharịpụ ndị ya na ọnọdụ na-adịghị mma nke ọ nọrọ n'ime ya n'oge ahụ soro. Anyị hụkwara ngharịpụ ya n'ime mwezuga nke ewezugara ya site n'ebe ndị enyi ya nọ. Anyị hụrụ ngharịpụ ya n'ihi ndachapụ nke ndị otu ya. Anyị hụkwara ngharịpụ Pọl n'ihi ọnọdụ nke ihe isi ike nke ọ nọrọ n'ime ya. Dịka anyị kwukwara n'oge gara aga, emere m ka anyị mara na apụrụ m ịghọta ụdị mmetụta nke Pọl nwere mgbe ọ matara na o nwere ndị iro, nke kacha nke mmadụ a onye akpọrọ Alexander. Anyị sịkwa na nsogbu nke kacha ukwuu nke anyị nwere banyere mmadụ ndị dịka Alexander bụ na echiche uche nke mmadụ na-alụ ọlụ n'ụzọ nke mere na ebe ọbụla e nwere otu Alexander, ọ bụrụ na anyị enweghị mkpachapụ anya ndị ozi Chineke, ọ bụrụ na anyị enweghị mkpachapụ anya ndị ọzụzụ atụrụ, ọ bụrụ na anyị enweghị mkpachapụ anya ndị isi nke ụlọ nzukọ, Alexander ga-aghọ mmadụ niile nọ na nzukọ nye gị. Ị na-echezọ na ọ bụ naanị otu onye bụ Alexander n'etiti ọra mmadụ. Ị na-etinyekwa echiche gị niile n'ebe ọ nọ. Mgbe ị na-abịakwa nzukọ, ọ bụrụ na Alexander na-anọdụ ala n'otu ahịrị oche nke dị n'ụlọ nzukọ nọ, ị dịghị ahụzi onye ọzọ ọbụla n'ebe ahụ
na-abụghị Alexander. Ọbụnadị mgbe ndị mmadụ na-ekele gị, ọbụnadị mgbe ndị mmadụ na-ezitere gị ozi na-agba gị ume, ihe ndị a niile adịghị ihe ọbụla ọ na-abụ nye gị. Ihe naanị na-eche banyere ya bụ Alexander. Nke a bụ ngwa ọrụ nke ekwensu iji mee ka obi gị daa mba. Dịka m kwukwara, ọ dịghị Alexander ọbụla nke m onwe m maara ugbu a. Ma anyị ndị bụ ndị na-eje ozi, anyị ndị bụ ndị onye nwaanyị nyefere ọlụ n'aka, anyị pụrụ izute ya n'oge ọbụla. Alexander bụ ngwa ọrụ n'aka ekwensu nke ọ na-ezipụ n'oge niile iji mee ka obi ndị na-ejere Chineke ozi lọọ mmiri. Dịka m gwara anyị, amụtara m otu ọgwụgwọ nye ọnọdụ nke Alexander n'ime ndụ nke m onwe m. Achọpụtara m ka otu ụbọchị dịka m na-agabiga otu ọnọdụ nke dị otu a, n'ihi na e nwekwara otu Alexander nke na-eme ka ụra pụọ m onwe m n'anya n'abalị. Oge niile a nakwara m eche banyere ya. Otu ụbọchị ebupụtara m akwụkwọ ndenye aha nke nzukọ ma malitekwa ilebanye anya n'ime ya. Amalitere m ịgụpụta aha mmadụ niile nakwa ezinụlọ niile ndị m hụrụ aha ha n'ime akwụkwọ ndenye aha ahụ n'otu n'otu. Amalitekwara m ikpere ha ekpere. Amalitere m inye onye nwaanyị ekele n'ihi ha niile n'otu n'otu. Ana m asị otu a, ana m ekele gị onye nwe m n'ihi ezinụlọ nke a. Ana m ekele gị Chineke n'ihi onye dị otu a. Tupu m mesịa nke a, ana m ahụtazi onwe m dịka onye nọ na-eme nke obi ekele n'ime ebe ịgụ akwụkwọ m, na-ekelekwa Chineke banyere ezi mmadụ niile ndị m nwere na nzukọ, ndị na-abụghị Alexander. Ekpekwara m Alexander onwe ya ekpere. Nke a mekwara ka m hụta na enwere m ọtụtụ ndị gbara m gburugburu ndị kwesịrị ka m nye Chineke ekele banyere ndụ ha. Mgbe ahụ anya m gabigara site n'ebe Alexander nọ ma nwetakwa mmeri n'ime mmụọ m. Ma dịka m kwuru, nke a abụghị ihe dị mfe ime. Anyị hụkwara na nke ikpeazụ na Pọl nwere ngharịpụ maka mgbakụta azụ nke ndị enyi ya. N'ahịrị nke 16 ruekwa na nke 18, Pọl kwuru banyere nzara ọnụ mbụ ya n'ụlọ ikpe ndị Rom. Anyị maara na n'oge ahụ iwu ndị Rom agaghị ekwenye Pọl ka ọ kpọọ onye nkwuchite ọnụ ma ọ bụkwanụ ịkpọ ndị ama ndị ga-agbara ya ama. Ma akwụkwọ nsọ mere ka anyị mara na n'etiti ndị nke Kraịst niile ndị nọrọ na Rom n'oge ahụ, enweghị ọbụnadị otu onye bịara ma nọnye n'akụkụ Pọl n'ụlọ ikpe iji gosi ya nkwado ma ọ bụkwa ịhụnanya ma ọ bụ ịbịa nyere ya aka na ndụmọdụ banyere ka ọ pụrụ isi zara ọnụ ya. Akwụkwọ nsọ sịrị na ngọpụ mbụ, ọ dịghị onye ọbụla nọ n'akụkụ m, kama mmadụ niile rapụrụ m. Ndị ọ bụghị okwu dị mwute, ọ dịghị onye ọbụla nọ n'akụkụ m, kama mmadụ niile rapụrụ naanị m. Ọ bụ ezie na anyị amaghị ebubo nke ndị ọchịchị Rom boro onye ozi Pọl, ma anyị maara site n'usoro akụkọ na ọ bụghị ihe dịrị ukwuu n'ụbọchị ndị ahụ ndị ọchịchị nweta ndị ebubo ụgha iji kpegbuo ndị ozi nke Kraịst. Oge ụfọdụ a na-ebo ha ebubo na ha ekwenyeghị na Chineke, n'ihi na a sịrị na ha kwenyere n'otu onye a na-akpọ Kraịst. Oge ụfọdụ a na-ebo ha ebubo na ha bụ ndị na-eri anụ mmadụ, n'ihi na ha na-eme oriri nsọ nke a kpọkwara iri arụ otu nwoke onye a na-akpọ Kraịst. Ihe ọ bụla ndị ọchịchị chọrọ ime megide ndị nke Kraịst, naanị ihe ha ga-eme bụ ibo ha ebubo ụgha. Ma mgbe Pọl guzoro ịzara ọnụ ya, enweghị ọbụnadị otu onye ọbụla nke bịara ịgba ya ume ma ọ bụ ịnọnyere ya. Eche m na anyị na-aka enwe mmetụta nke enweghị mmadụ nakwa obi ịda mba nke ka nke n'oge awa ihe ike ndị ahụ, mgbe anyị na-ahụghị onye inye aka ọbụla ma ọ bụkwa na onye igbu ume ọbụla. Ọ bụ otu ihe mmadụ ijisi ike na-aga n'iru ibi ndụ, ọbụnadị mgbe anyị na-enwe mmetụta nke enweghị mmadụ. Ma mgbe anyị na-eguzo n'ọnọdụ nke ihe ike, mgbe ime oke mkpebi ụfọdụ ndị dị ukwuu na-adakwasịkwa n'ubu anyị, anyị wee legharịakwa anya ịchọ onye enyemaka ma ọ bụ onye agbamume ma ọ bụ enyi, ma ọ dịghị onye ọbụla nke anyị na-ahụta n'ezie. Ndị ahụ na-abụ oge nke oke ngharịpụ. Pọl jikwara okwu ndị a kọwaa ya, iguzo ịzara ọnụ ya n'iru ndị ikpe nakwa ndị ebubo ụgha naanị ya.
ọ bụrụ nwapụta nke Getsemane nke Pọl. Ya mere dịka anyị hụrụ, ndị a bụrụ okwu nke ịda mba n'obi, nke obi ịlọ mmiri, nakwa nke ọnọdụ nke ngharịpụ, ndị sitekwara n'ọnụ Pọl n'onwe ya pụta. Ugbu a n'ịga n'iru n'ihe ọmụmụ anyị nke ụbọchị taa, eji m aka na emebibeghị m akwụkwọ Timoti nke 2 nye gị site n'isiokwu ndị a, ndị sitere n'isi nke ikpeazụ a. Ezi enyi m, nke a bụ eziokwu nọ n'ime ya, ma ọ gaghị amasị m ịrapụ ya n'ebe ahụ, n'ihi na dịka anyị na-eme ihe ọmụmụ n'ime akwụkwọ nsọ, anyị na-ahụ mkpụrụ nke ọsịsa nye ajụjụ ndị anyị nwere, ma ọ bụ nsogbu ọbụla nke anyị na-esote. Ya mere dịka anyị na-agụ akụkụ nke ikpeazụ a, ma ọ bụ mpaghara nke ikpeazụ a, anyị na-enweta mkpughe ndị dị oke mmasị, ndị na-enye anyị ụzọ ndị anyị pụrụ isi merie obi ịda mba, obi ịlọ mmiri, nakwa mmetụta nke ngharịpụ n'ime ndụ nke anyị onwe anyị. Ọ ga-amasịkwa m ka anyị kerịta oke n'ụfọdụ n'ime ha tupu anyị apịachie nnọkọ anyị nke ụbọchị taa. Nke mbụ na mbụ, oge ụfọdụ a na-enwe agbamume ndị a na-ahụ anya. Ọ bụghị ihe dị mmasị na otu n'ime ihe ndị onye ozi Pọl kwuru n'isi nke ikpeazụ a, n'ahịrị nke 13, bụ na ọ ga-amasị ya ka e wetara ya uwe na-achụ oyi nke ọ hapụrụ na Trọs. Ugbu a eleghị anya, ị na-ajụ sị, ọ bụ gịnị n'ime ụwa nke a ka ọ chọrọ iji uwe oyi ya eme? Ọ ga-amasị m ichetara gị na onye ozi Pọl bụkwa mmadụ dịka anyị onwe anyị. Oyi na-atụkwa ya. Oyi na-atụ n'ụlọ mkpọrọ ndị Rom ahụ. O wee rịọ ka e wetara ya uwe oyi ya. Nke a pụtakwara inyere ya aka igbochi oyi ịbanye ya n'ime arụ, n'ime ụlọ mkpọrọ ahụ nke ọ nọrọ. Ya mere Pọl chọrọ ekpomọkụ nke uwe na-achụ oyi ya. Ọ sịkwara kpọmkwem, uwe na-achụ oyi nke m rapụrụ na Trọs, weta ya mgbe ị ga-abịa. Echere m na ọ bụ ezi ihe ncheta nye anyị niile na mkpa ndị kachasị mkpa nke anyị pụrụ igbo na ndụ ndị gbara anyị gburugburu bụ mkpa ndị nke anyị na-ahụta dịka ihe ndị na-abụghị oke ihe. Naanị ihe anyị kwesịrị ime bụ isetịpụ aka ma nyerekwa ha aka n'ebe ahụ nke ha nwere ihe mgbu. Emere ka m cheta n'izu ụka a banyere ahịrị ahụ dị ukwuu nke e nwere n'akwụkwọ Jems isi 2, ahịrị nke 16 nakwa nke 17, ebe anyị gụrụ okwu ndị a ndị na-asị, ọ bụrụ na nwanna nwoke ma ọ bụ nwanna nwaanyị gbaa ọtọ na-enweghịkwa ihe oriri ga-ezuru ya kwa ụbọchị, ma otu onye n'etiti unu sị ha, labanụ n'udo, nyaa n'ọkụ, rijukwa n'afọ, ma unu enyeghị ha ihe na-akpa arụ ha, uru gịnị ka ọ bara? Nke a mekwara ka m chee otu a n'ime obi m, na ọ bụrụ na ọ bụ taa ka onye ozi Pọl na-agabiga ihe dị otu a, ma wetakwa ozi a nye nzukọ Kraịst, anyị gara ekwe ya nkwa na anyị ga na-echeta ya n'ekpere. Anyị ga-etinyekwa aha ya na-arịrị ekpere nke abalị Wenesde nakwa nke abalị Fraịde. Ma echeghị m na o nwere onye ọbụla n'ime anyị onye ga-ewegara ya uwe ịchụ oyi, n'ihi na ọtụtụ oge ka anyị bụ ndị nke Kraịst na-ewere mkpa nke anyị pụrụ igboro ndị mmadụ site n'inye ha ihe nke a na-ahụ anya, bugokwa mkpa ndị dị otu a n'ogo nke ihe nke mmụọ, ka ha ghọọ mkpa ihe nke mmụọ, ihe a ga-eburu amụma ma sọkwara n'ire. Nke a na-adịkwa ka dinta onye hapụrụ ịgbagbu anụ nọ n'iru ya ma na-agbali egbe elu. Mgbe anyị mekwara nke a, anyị apụghị igbo mkpa ndị ahụ nye ha. Nke a bụ nwoke onye nwere obi ịlọ mmiri nke ọnọdụ nke ihe a na-ahụ anya. Chineke na-esitekwa n'ebe a na-akụziri anyị na otu n'ime ụzọ ndị anyị pụrụ isi zute mkpa ahụ bụ site n'ezi nghọta na ọ bụ ezie na anyị bụ ndị nọ n'ime mmụọ, ma anyị na-ebi n'okpokoro nke anụ arụ, nke pụtara na anyị kwesịkwara izute mkpa nke okpokoro arụ a. Ana m ekele Chineke na nke a bụ akụkọ nakwa nwapụta nke ndụ nke m onwe m, ọ bụghị naanị n'ogo nke inye, kama n'ogo nke natakwa. Ma hụta na e nwere ọ bụghị naanị agbamume nke ihe a na-ahụ anya n'ebe a, kama e nwekwara agbamume nye onwe ya. Nke mbụ na mbụ,
Pọl sịrị, Timoti, kuru Mak, duru ya ka o so gị onwe gị bịa. Nke a bụ n'ahịrị nke 11. Na njem ije ozi nke mbụ Pọl mere, Mak rapụrụ ya wee gbalaga, ma e weghachiri ya mgbe e mesịrị. Pọl chọkwara ịhụ ya ọzọ. Ọ chọrọ ka ịdị n'otu nke ya na Mak bụrụ ihe eweghachiri kpamkpam. Ma nke kachasị nke, ọ gụrụ Pọl agụụ ịhụ Timoti. N'ezie, ugbo 3 n'akwụkwọ Timoti nke 2, ọ gwara Timoti ka ọ gbaa mbọ bịa hụ ya. Ugbo 2 n'ahịrị ebe a, ahịrị nke 9, ọ sịrị ya, were ịnụ ọkụ n'obi bịakute m ọsọ ọsọ. Ọzọkwa, n'ahịrị nke 21, ọ sị, were ịnụ ọkụ n'obi bịa tutu mgbe oyi erue. Ọ na-akwagide Timoti, nwa nke aka ya, n'ije ozi nke Onyenwe anyị. Eleghị anyakwa, enyi ya nke kachasị adị ya nso n'ime ije ozi ya. Ọ sị ya, biko, ọ ga-amasị m ka ị bịa. Mkpa nke ịhụ gị anya ugbu a na-akpa m. Ọ bụghị ihe dị oke mmasị n'otu Pọl a, onye dere n'ahịrị nke 8 banyere agụụ obi ya nakwa ọnụnọ ọkụ n'obi ya ịhụ Kraịst n'iru na iru, nwekwara mkpa nke enyi. Oge ụfọdụ, ana m ezute ụfọdụ mmadụ ndị dị ukwuu rie nne n'ihe nke ime mmụọ, ndị na-akọwa na enweghị oge ọ bụla na ndụ ha mgbe ha na-enwe mmetụta nke enweghị mmadụ, ma ọ bụkwanụ nke ha na-enwe mkpa ọbụla maka enyi nke mmadụ. Ha na-ekwukwa ihe dị ka, Jizọs bụ naanị ihe m chọrọ, ma ọ bụkwanụ mmekọrịta mụ na ya bụ naanị ihe dị m mkpa. Ma ezi enyi m, ọ ga-amasị m ka ịghọta na mmekọrịta nke mmadụ na mmadụ bụ otu n'ime ihe ndị Chineke rọpụtara anyị. Ọ bụ Chineke n'onwe ya kwuru site na mmalite, ọ sịrị, ọ dịghị mma ka mmadụ nọdụ naanị ya. N'agbanyeghị ịdị oke ọnụ ahịa nke nwekọrịta nke anyị na Jizọs ụbọchị niile nke ndụ anyị, n'agbanyeghịkwa oke ịdị ụtọ nke olileanya nke nlọghachi ya dị, emeghị ka ha bụrụ ihe nnọchite anya nye nwekọrịta nke mmadụ na ibe ya. Mgbe m malitere ịbanye n'ọkpụkpọ oku nke ije ozi, nna m gwara m na otu n'ime àjà nke m na-agaghị ịchụ n'ọkpụkpọ oku a bụ na agaghị m enwe ike inwe ndị enyi. Mgbe ahụ, a zakwara m ya sị, nna m, ọ bụrụ na nke a bụ eziokwu, ị mara na agaghị m enwe ike ime ihe dị na ya. Agaghị m emenwu ya. Amaara m na agaghị m enwe ike ịchọ ibi n'elu ụwa a na-enweghị enyi ma ọ bụ ndị dị nso nke ukwuu nye m. Mbanụ, otu n'ime ọṅụ ndị m nwere bụ mgbe m na-enwe ohere iweghachi enyi anyị mụ na ndị mmadụ ndị m maara n'akụkụ niile nke ụwa, nakwa inwe ike isoro ha kerịta oke n'ime Onyenwe anyị. Ma ị maara, mmadụ niile chọrọ ọ bụghị naanị inwe ndị enyi a chịkọtara ọnụ, kama otu enyi onye pụkwara iche nye ya. Enwekwara m obi ekele nye Chineke na Chineke nyekwara m ụdị mmadụ dị otu a, mmadụ onye na-anọgidesi ike n'ekpere oge niile n'ihi ije ozi m, onye na-eche oge niile banyere ọdịmma m, ọ bụghị n'ihi ihe m na-eme ma ọ bụ ọlụ m na-alụ, kama n'ihi na ọ gụrụ m dịka enyi ya. Mgbe ọbụla kwa m chọrọ ndụmọdụ, ana m ewerekwa ekwentị kpọọ ya, mekwa ka ọ mara ihe ọbụla nke m na-agabiga ma ọ bụ ihe ọbụla nke dị m n'obi. N'ezie, onye ọbụla chọrọ onye dị otu a. Ọ bụghịkwa ihe dị mmasị na Pọl onye ozi ukwu ahụ, onye anyị niile na-ahụta oge ụfọdụ dị ka onye lụrụ ọrụ n'ogo nke karịrị ogo nke mmadụ, ọ sịrị, Timoti, biko, nwee ọnụnọ ọkụ n'obi ịbịa, n'ihi na achọrọ m ịhụ gị anya. Onye ka ị bụ enyi ya? Ị maara ọnụ ahịa nke enyi? Ọzọ ga-amasịkwa m ịgwa anyị na ọ chọrọ agbamume nke echiche uche. Pọl, onye na-anọdụ nso ụbọchị nke ọnwụ ya, na-asị ka e wetara ya akwụkwọ ọgụgụ ya nakwa akwụkwọ pachmentị ya. Ihe ndị ahụ dịrị ya oke mkpa. Aghọtara m nke a, na ọ bụ n'ihi na akwụkwọ ndị ahụ nakwa pachmentị ndị ahụ dịrị ya mkpa iji debe echiche uche ya n'ogo dị mma n'oge awa niile ndị ahụ na-anọdụ n'iru Chineke n'ime ụlọ mkpọrọ ahụ. Eleghị anya, ọ pụrụ ịbụ akwụkwọ agba ochie nke akwụkwọ nsọ nakwa ụfọdụ akwụkwọ ndị ọzọ ndị bụ okwu ndị nke Onyenwe anyị Jizọs, ma ọ bụkwa akwụkwọ oziọma ndị ọzọ nke mmadụ ndị ha na Jizọs jekọrọ ụkwụ na ụkwụ dere. Ma agbanyeghị ihe ọbụla nke ha bụ, Pọl chọrọ ka ọ bụrụ ihe ndị ahụ ga-ejupụta n'echiche uche ya. Ọ chọrọ ka ọ bụrụ ihe ndị ya onwe ya
ga na-atụgharị uche na ha. Achọrọ m ịgwa anyị taa, enweghị ihe ọ bụla ọzọ nke na-akacha enye anyị agbamume mgbe anyị na-agabiga oge nke ihe ike, ma ọ bụrụ na ewezuga akwụkwọ nsọ nke karịrị ịchọta otu akwụkwọ dị mma nke na-ekwukwa banyere mkpa anyị ma ọ bụkwa na ọnọdụ anyị. Mụ onwe m bụ onye hụrụ ịgụ akwụkwọ n'anya nke ukwuu. Enwekwara m ụfọdụ akwụkwọ ndị pụrụ ịrọpụta nye mkpa anyị site n'iduru anyị gaa n'akwụkwọ nsọ, ndị bụkwa kpọmkwem ihe ọnọdụ anyị chọrọ, n'agbanyeghị ihe ọnọdụ ahụ pụrụ ịbụ. Ọ bụ ihe dị mwute na ọtụtụ n'ime anyị abụghị ndị hụrụ ịgụ akwụkwọ n'anya. Igwe onyonyo TV bụ ya na-achịzi isi n'ime ndụ anyị. Agụrụ m ụfọdụ ihe ọmụmụ ndị e mere na mgbe gara aga, ndị na-emekwa ka anyị mara n'oge anyị na-ele igwe onyonyo TV, n'akụkụ ụbụrụ anyị nke na-anọ n'ọlụ abụghị ya bụ otu akụkụ ahụ nke na-anọ n'ọlụ mgbe anyị na-agụ akwụkwọ. Otu n'ime ihe mere o ji na-amasị ndị mmadụ nke ukwuu ịbụ ndị na-ele igwe onyonyo TV oge niile bụ n'ihi na enweghị mbọ ọbụla anyị na-agba mgbe anyị na-eme nke a. Anyị pụrụ iwepụ ụbụrụ anyị, debe ya ebe ọzọ, ma lekwa ihe onyonyo TV otu ogologo ụbọchị maọbụ abụọ. Ma aga m agwa anyị nke a: ọ bụrụ na itinye onwe gị n'ezi akwụkwọ ndị nwere ụkpụrụ nke Chineke, ndị pụrụ ịbụ ọsịsa nye mkpa gị, ma kwenyekwa ka akwụkwọ ndị ahụ mejupụta ndụ gị, akwụkwọ ahụ ga-abụ ihe pụrụ iweta ọgwụgwọ nsọ nye gị. Ị ga-achọpụtakwa na ọtụtụ n'ime ihe ndị ị were n'oge gara aga dịka ihe ndị dị mkpa ga-amalitekwa ịgbaze, n'ihi na akwụkwọ ahụ ejewe ozi nye ụbụrụ gị nakwa echiche uche gị. Pọl chọrọ inweta agbamume nye echiche uche ya. Ugbu a na nke ikpeazụ, e nwere n'ime ahịrị a agbamume n'ime mmụọ. N'ahịrị nke 17, Pọl sịrị, ma onye nwe anyị guzoro m nso mgbe mmadụ niile gharịpụrụ m. Onye nwe anyị guzoro m nso. Ọ ga-amasị m ka ịhụta n'ime akwụkwọ nsọ gị ahịrịokwu ndị ejiri kọwaa nkwado nke onye nwe anyị. Ọ sị, onye nwe anyị guzoro m nso. Nke a bụ iru ọma ya. O wee mee ka m dị ike. Nke a bụ ikike ya. Ọzọkwa, wee dọpụta m. Ọzọkwa, o wee zọpụta m. Mgbe anyị na-ekwu banyere nwekọrịta enyi mmadụ efu, anyị adịghị ekwu ya n'ụzọ iwezuga ọdịmkpa nke iru ọma nke Chineke dị. Ha adịghị emegide onwe ha. E nwere oge ụwa ndị iru ọma nke Chineke bụ naanị ihe anyị chọrọ. Mgbe oyi na-atụ arụ anyị, ihe anyị chọrọ bụ akwa mgbochi oyi. Mgbe mkpụrụ obi anyị na-anọ n'ọnọdụ nke ngharịpụ, ihe anyị chọrọ bụ ezi ndị enyi. Mgbe echiche uche na-ahụghị ihe ọ ga-eme, ihe anyị chọrọ bụ akwụkwọ nke dị ezi mma. Mgbe mkpụrụ obi anyị nọkwa n'ihe mgbu, ihe anyị chọrọ bụ Chineke. Pọl na-eguzokwa n'ịgba ama nke a taa nye anyị, na mgbe mmadụ na-egharịpụrụ ya n'oge nke ihe ike ya, dịka a ga-asị na ọ nọrọ n'ebe mmadụ niile na-ahụ ya anya, onye nwe anyị guzoro ya nso ma nyekwara ya aka n'oge awa nke obi ịlọ mmiri ya. Oge ụfọdụ ọ bụ ezie na ekpere anyị bụ ka ọ ghara ịbụ oge niile. Ndụ na-ewezuga ebe ndabere niile site n'ebe anyị nọ. Amaghị m ma ọ dịwo oge ọbụla mgbe ị hụtara nke a. Ụfọdụ oge, nwoke ma ọ bụ nwaanyị onye na-ebi ndụ nke okwukwe nwekwa ntụkwasị obi n'ebe onye nwaanyị nọ, na-eme ihe niile nke o kwesịrị ime, na-achọpụtakwa na enweghị ihe ọbụla nke nọ n'akụkụ ya nke ọ pụrụ ịdabere na ya. Ọ na-anọdụkwa naanị ya. Ọ ga-amasị m ime ka ị mara na iru Chineke nke a na-apụghị ịkọwa n'ime ndụ onye dị otu a enyeworo imerime ndị nke Kraịst aka, ọbụnadị n'oge awa nke kachasị agba ọchịchịrị, nke kachasị adị ike, nke kachasịkwa akụ n'elu ụwa, ịga n'iru ijidesi okwukwe ha n'ebe Kraịst na-aka ike. Ọ bụ iru ọma nke Chineke ka Pọl na-ekwu banyere ya n'isi 4 nke akwụkwọ Timoti nke 2, gị na-ejidesi ndị nke Kraịst aka ike, mekwa ka ha ghara ikwenye ka obi ịda mba merie ha, ọbụnadị n'ime ụlọ mkpọrọ ebe a tụnyere ha n'ihi okwu Chineke. Ọ bụ ya na-eme ka ndị ozi Chineke ndị hapụrụ ọnọdụ ha dị mma n'otu ebe maọbụ nke ọzọ ghara ịhụta ọnọdụ nke ihe ike nke ha na-agabiga iji gaa n'iru ịbụ ngwa ọrụ n'aka Chineke. Ha adịghị ekwe ka oke ekpomọkụ nke anwụ otiti nke mpaghara ndị siri ike irute mee ka ha gbanwee obi ha
ma ọ bụkwanụ ka nguzogide nakwa mmegide nke ndị bi n'obodo ndị meghere emeghe gbochie ha. Ọ bụ iru ọma nke Kraịst n'ime ndụ ha. Otu onye sịrị, isoro ya nọkọ naanị otu nkeji, ị na-enweta nchụsasị nke iru uju, nzachapụ nke ahụ owu, mkpochapụ nke nchekasị nakwa nchụpụ nke oghere nke ụjọ. Onye ozi Pọl enyewo anyị otu oge awa nke ihe ndị pụtara ihe nke ga-abụ na dịka anyị na-atụle uche n'akwụkwọ ozi ikpeazụ a nke o dere, dịka anyị na-aghọta na o deghịkwa ọzọ mgbe o desịrị nke a. Mgbe anyị ghọtara okwu ndị a, anyị na-aghọtakwa ọtụtụ ihe site n'anya nke ime mmụọ anyị. Anyị na-esoro Pọl legide anya n'okpueze nke ezi omume nke na-echere ndị niile bụ ndị hụrụ mpụta ihe nke Kraịst n'anya, ma n'ime ndụ anyị, anyị na-amata na ụkwụ anyị ka nọ n'ime ụwa. Anyị na-agabigakwa oge ụfọdụ ihe ike. Chineke ewepụghịkwa eziokwu nke ọnọdụ nke anyị na-agabiga, kama o tinyekwara n'elu nke a eziokwu nke ihe anyị kwesịrị ime dịka ndị nke Kraịst mgbe oge awa nke obi ịlọ mmiri na-abịarute anyị nso. Ka Onyenwe anyị gaa n'iru n'ịgba anyị ume n'aha Jizọs. Amen. Ana m ekele gị onye nyere anyị ohere iwetara gị okwu Chineke. Ekwenyere m na Onyenwe anyị esitawo na okwu ya gọzie gị taa. Kwenye ma nwekwa agbamume. Chineke pụrụ ịnapụta gị na ọnọdụ nke ọbụla ị nọ taa. Ọ bụ Chi nke pụrụ ime ihe niile. Ọ bụrụ na ị ka anabataghị Jizọs dịka onye nwe gị, naanị ihe ị ga-eme ugbu a bụ ịnabata Jizọs dịka onye nwe gị na onye nzọpụta gị. Ọ bụrụkwa na ị chọrọ ime nke a ugbu a, ọ ga-amasị m ka anyị kpee ekpere. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere m n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ. Amen. Ọ ga-amasị m ka ị chọọ nzukọ Kraịst ndị kwenyere na akwụkwọ nsọ. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ ị kwesịrị ime iji gaa n'iru. Ka Chineke gọzie gị. Amen. Ekele dịrị gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site na ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-8065024477 ma ọ bụkwa site na izitere anyị ozi email na twr2131@yahoo.fr ma ọ bụkwa site na idetara anyị akwụkwọ ozi na Olu Ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540 Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru ịba ụba nye gị n'aha Jizọs. Amen.